ihe nwanne mere nwanne ya, onye ọbụla gburu nwanne ya abụghị odogwu. Enyi zọgburu ọkụkọ agaghị asị na ya na ihe ike mere. Gara dị mma mana gadanga bụ agwụ. Onye chọrọ ka ọ ghọtacha ihe niile ụkpaka mere anaghị esi n'ukwu ya ritu, maka na onweghị ihe eri mere asị na ọ gaghị agwụ agwụ. Ntị adịkwa. Ọrịa kidney akarịa na nke bụ na ọ bụghịzi naanị ndị okenye na-arịa ya, ọ na-eme okenye eme ụmụaka. Nsogbu dị. Ọ dịala ugboro ole a na-agbakọ ọtụtụ ebe a na-emepụta ọtụtụ mmanya adịgboroja. Onye mmanya ma ọ bụ ọgwụ ọ na-erecha ime spai, ọ maara ya label, ndị nkụgharịa. Mana ole ndị ga-aṅụ ya bụ mmanya? Ụmụnne gị. Igbu onu nwanne gị ọkwa ịnara aka mma. Kedu ihe eji arụ ọgwụ adịgboroja? Ka ihe eji arụ mmanya adịgboroja? Ọkwa ka ị wee ebe overnight. Ị maghị na gị na onye ọgwụ ego abụrụ n'ofu. Mmadụ a na-anwụ kwa ụbọchị. Oge eruole mgbe anyị ga na-akpachara anya n'ụdị ihe ndị anyị ga na-eri, kama ka anyị ṅụma mmiri karịa mmanya. Selata aka na-ịṅụ energy drinks, mara etu isi aṅụ ọgwụ ahụ mgbu. Ịnọtụ gaa lee BP, lezie ndụ gị anya, maka na etiti ndụ anyị nọ n'ọnwụ. Ụwa bụ ofu mbịa, o nweghịkwana onye nwụrụ na-apụta ọzọ. A sị gị na the love of man is the root of all evil, isi mba na poverty. Anyị abịaghị igbu ahị mara, ịgụrụtụ ma exercise. Tupu i rie ihe ọbụla mara the side effect. Ebula mmamịrị n'ukwu, ọgụ gị gaa nyụọ. Tupu ị ṅụọ ọgwụ ọbụla gaa jụọ dọkịta. Self medication is bad. Ka anyị mara kene ebe mmiri si baa opi ụgbọgụ, na mmadụ gagata ọda nwụọ anaghị emebu na mbụ. Kedụzi etu anyị si rute ebe a? Ajụjụ ka m jikwara bịa o, maka na onye ajụjụ anaghị efu ụzọ. A sị onye gba nkịtị buru ya gafee ama nna ya. Ka Chineke gbatara anyị ọsọ enyemaka ma bụchapụrụ anyị ụdị ọrịa ọjọọ ndị a.